Ndị be anyị mma mmanụ ekele m ụnụ nke onye chiri ya zere egbe bere ugo bere mana nke si n'ibe ya ma mpe ngụ gbajie ya. Ụmụ Igbo agwụchienụ m ọzọ taa ka anyị bụ ndị Igbo kparịkọta ụka dịka ụmụnne. Abụ m Nwaada Adamadi Igbo. Anyị ga-eleba anya na ihe gbasara ụmụnna. Ụmụnna dịka esi kpọọ ya pụtara ụmụ ndị nna ji. Ọ bụkwa ebe onye chọrọ ka ọ ga-ejedebere ya. E nwere ụmụnna abụọ, ndị ime ụlọ nakwa ndị ezi. Ihe gbasara ụmụnna bidoro n'oge gboo gboo. Ndị niile so n'ezinụlọ bụ ụmụnna, ma ndị nwoke ma ndị nwanyị, mana a bịaziri kewaa ya wee nwee otu ụmụ nwanyị nke a kpọrọ ụmụada nakwa otu ụmụ nwoke. Ụmụnna abụghị maka ụmụaka maọbụ maka ndị ntorobịa, ndị nke ka na-etolite etolite. Uru ụmụnna bara riri nne. Ihe eji enwe ụmụnna bụ ka ha nwee ike chekwaa ma hazie ihe ndị dịrị ha dịka ezinụlọ. Enwe ihe ọbụla metụtara ha, ma ihe ọjọọ ma ihe ọma, ụmụnna ọbụla ga-agbakọ kere ya. O nwere ihe ndị ụmụnna ga-emere gị ndị ilo na-ekwesịghị imere gị, ọkachasị n'ịkwa ozu. Ọ bụ ndị ụmụnna na-asa ozu ahụ nọrọzie na bụ onye nwụrụ anwụ, kpọọ ndị agbata obi oku. Onye kpọrọ ndị ezi ka emere ha ihe ndị a, ọ ga-abụrụ ezigbo ihe ihere dịrị ezinụlọ ahụ. Ha na-ekpezi okwu ala ọbụla dapụtara n'etiti ndị so n'ime ụmụnna ahụ. Ha na-ekpekwa esemokwu dị n'etiti ha, mana ezinụlọ mana ụmụnna. Ha na-amanye iwu ezinụlọ ndị so n'ime ha ha ga-eso iji kwụwa aka ha ọtọ n'obodo. Onye ọbụla dara iwu a ga-ata ya ahụhụ maọbụ kachapụ ya n'otu ụmụnna. Daalụnụ ụmụ Igbo ibe m, daalụnụ ụmụ Igbo ọma dị mma. Ekele m ụnụ ndị gere m ntị. Echi ọzọ anyị ka ga-ahụ.